Igbo ndị ọma m ji eme ọnụ, udo dịrị unu. Aha m bụ Maazị Sugarman, onye na-ewetara unu ilu Igbo. Na nke ụbọchị taa, onye mụ na ya nọ bụ lọlọ m Robota. Lọlọ, ngwa kelee ndị Igbo. Igbo bụ Igbo, mmanụ. Igbo bụ Igbo, mmanụ, ka adabara adaba. Na nke ụbọchị taa, ilu anyị na-ewetara unu bụ ilu nke na-asị: Ukpara okpoko gburu bụ ntị chiri ya. Ukpara okpoko gburu bụ ntị chiri ya. Ị ga-ekwuli nke ala ụlọ? Ọbụbụrụ machana. Ukpara okpoko gburu ntị chiri ya. Ntị chiri ya. That doesn't even sound like anything that I said. Okay. Ukpara okpoko gburu. Ukpara jeez. Ukpara okpoko gburu. Oh my gosh. Ukpara okpoko gburu. Obokburu. No. Ukpara okpoko gburu. Okpoko gburu. Ntị chiri ya. Okay, the English translation says, the grasshopper that is killed by crow is deaf. And this powerful Igbo proverb means, once forewarned of danger, flee except you are deaf. Once you are forewarned of a looming danger that is by the corner, flee except you are deaf. So when you are given a notice of a danger that is coming, you are expected to leave that environment. Flee. You are expected to leave that particular situation and go to a safe, place. Ya mere ndị Igbo ji sị, Ukpara okpoko gburu, ntị chiri ya. Ukpara okpoko chiri. Ukpara okpoko gburu. Ukpara okpoko gburu. Blood of Jesus. Ntị chiri ya. Ngwanụ ndị Igbo na-ahụ otu nkịta si gaa. Biko ọ bụrụ na ha na-eme dị gị mma, tinyere anyị akara ịhụnanya. Subscribe to our page at Sugar Family TV. Ngwanụ nọ, anyị onye ahụ taa ka ahụ ya echi. Kemesianụ. Bye.